Ndị be anyị ndewonu. Ndị Igbo ekene m unu. Ebe onye anọ na ya nara ekene. Ekene m nwoke, kene nwaanyị, kene nwatakịrị, kene ndị okenye. Ọ ga-adịrịrị anyị niile na mma ise. O nwere ihe nji maka ya wee bịa n'ụbọchị tata. And tupu anyị na-aga n'iru, ka m gwunu, afa m bụ Nwaada Eberechukwu. Ndewonu. Ihe nji maka ya wee bịa n'ụbọchị tata bụ na o nwere ihe onyonyo m mere n'oge gara aga, n'oge New Year. Eposturu m anyị ịrụ akwụkwọ nke ọzọ. So ndị mmadụ abịa na-ajụ m ajụjụ sị m, Eberechukwu, na ha che na m bụ onye otu Kraịst, na ha che na m bụ onye ụka. Wee sị ha na abụ m onye ụka. Ọ gịnị mere? Ha sị, kedu ihe mere m ji sị na ọ dị mkpa iji ọjị wee kpee ekpere azụ nwa amaala Igbo? Wee sị ya, ọ dị mma, na aghọtago m ebe ị na-eje, na mụnwa wee Eberechukwu bụkwa na onye otu Kraịst, and onye otu Kraịst ka m ga-abụgide nnọcha n'ụwa nke ma naba. Mana esoghị m na ndị eriri ndomi ha, ndị na-echefu obodo isi bịa. Na ịbụ onye ụka akụziri gị chefuo nna mụrụ gị, chefuo ala be nna gị, chefuo ihe a na-eme n'obodo be nna gị. So m wee sị onye ahụ na ọjị dịkwa na mkpa, maka na ọjị unu na-ene anya, ife anụnwa bụ ọjị Igbo. Ine anya kịta, nke a dara anọ anụnwa ọ dịwo Eke, Orie, Afọ na Nkwọ. Afọ anọ dị n'ala Igbo. Ya mere eji achọ ọjị gbara anọ otu a. O ngwa nke ya afụ ọgba ise, nwee nke ya afụ ọgba atọ, nwee nke ya afụ ọgba isii. Mana nke kachasị mkpa ndị Igbo ya abụọ ịga n'ime ahịa anya na-achọ chọta ya bụ nke a gbara anọ. Maka ekpere anyị bụ ndị Igbo, anyị na-ekpe na ọ ga-adịrị gị mma na Eke, ọ ga-adịrị gị mma na Orie, ọ ga-adịrị gị mma na Afọ, ọ ga-adịrị gị mma na Nkwọ. Ise. Gịnị bụ ise? Ise bụ amen n'asụsụ nke be anyị, tutu ewetara anyị ụka. Ọjị ị na-ene anya si n'ukwu osisi ọjị, o si na kola tree. Na kola tree ahụ ka ọ ghara ije ịghọta ya, mepee ime ya, wepụta kola nut. That tree abụrụ Amadioha tree, ọ bụrụ arụsị tree. Nọọ ukwu osisi Chineke jiri wee chọọ ndị Igbo mma, wee nye anyị ka anyị jiri na-ekpere ya ekpere. Yes, ịma na anyị bụ ndị ụka bịara ụfọdụ si ka anyị chefuo ọdịnala be nna anyị na-abụrọ njọ, were na-emezi nke a ndị ọcha wetara anyị bụ olive oil. Gịnị? Gwa m ihe dị iche na imeke use of olive oil kpee ekpere na iji ọjị wee kpee ekpere. Ihe dị iche bụ na nke a si na be anyị, anyị avalue ihe nke anyị nwere. Olive oil a bụ mmanụ si n'ukwu olive. Olive mịtara mkpụrụ ahụ ewere machine paa ya, papụta mmanụ ya. Ọ gago a long way karịa ọjị a direct from elu. Enwere ike ije na ezinụlọ be nna gị ịghọta ọjị, taa ya ebe ahụ. Na mmadụ tara ọjị abụrụ na ịbụ onye arụsị, ọ na ịbụ onye omenala, onye na-efe arụsị. Yes, ịbịa na ihe ọjị na-arụ n'ala Igbo ehika. Mana ife niile na-asị ya, ọdịbendị a yara ana. Ịta ọjị, ịga ọjị, ịwa ọjị agaghị ananata n'ala Igbo. Ọ ga-anọgide ebi ebi, maka ihe nna nna anyị ha jiri wee bido ụwa. Ebe a na-alụ nwaanyị, ma ọjị anọghị ebe a n'ala Igbo na onwero n'isi. Ebe a na-ekpe udo, ma ọjị anọrọ ebe ahụ na onwero n'isi. Ma onye ọbịa bịa na be gị, ihe izi ga-enye bụ, jee gotere m ọjị, enye ọjị. Ajụọ unu enyewokwu ya ọjị? Asị ya nna nnọọ, ọ nne nnọọ. Na omenala Igbo amaka, unu ekpodozini ya iru n'ala. Onweghị mgbe Chukwu Okike abịa ama jiri sị gị jụ ihe a na-eme na be nna gị na-abụrọ njọ. Omenala Igbo amaka. So ihe na-akọwara unu bụ na ọjị amaka iji wee kpee ekpere.
nna gị ha na nna nna anyị ha bụ ndị nara ana. O nwere ọbụnye ndị nna ya dị ndụ bụ ijecha ụlọ ichi na nna gị akpọta gị sị gị bịa, o wepụta ọjị gọrọ gị ọfọ, nwa m ọ ga-adịrị gị na mma, ise. Nwa m njọ nọrọ n'iru nọrọ n'azụ, ise. Nwa m njọ nọrọ n'azụ nọrọ n'iru, ise. Ihe ọjọọ agaghị afụ gị anya, ise. Ihe a bụ ekpere agamniru, ekpere ndụ ka eji ọjị ekpe. Onwe ha arụsị n'ebe a na-ekwu ya, nọọ ekpecha ekpere ahụ, ọwa gị ọjị nye nwa ya, ọtanya nwata ha nwee obi aṅụrị. Ịghọtago? Ọjị na-eweta udo. So ihe nji si gị na omenala ọbụla a na-eme na-abụrọ njọ, Chineke kere n'igwe nke ụwa ma maka ya. Yes, omenala ọbụla forbidiri ihe ọjọọ is from Chukwu okike abịama, God the creator. God knows about it because onye nwe anyị bụ Chineke si anyị mebe ihe ọma. And omenala ọbụla na-enye gị ndụmọdụ gị mebe ihe ọma bụ ezigbo omenala si n'aka Chineke. Mana ụfọdụ ya eche n'ọzi fetish something, mkpụrụ si n'ukwu osisi ka ị na-akpọ fetish, mkpụrụ ezigbo mkpụrụ eji ekpe ekpere n'ala Igbo ka ị na-akpọ na fetish thing. Ọ bụghị any fetish thing. Kpee ekpere with it, anyị ga-afụ na ọ ya agaziri gị. Ka m gwa gị, o nwere ọdịnala dị bifo ewetara anyị ụka. Ọdịnala na-afọbid ihe ọjọọ, ọdịnala wee mụọ ihe ọjọọ, asị gị na ana ejide gị. Ọ naghị ejide gị bụ okwu n'ọnụ ndị gboo kwuru bụ ọdịnala. Dịka otu aha Chineke ji wee zie Moses dere ya iwu 10, o wetala anyị a na-eso ụzọ ya aha na-edebe iwu 10 ahụ. Otu a ka Chineke si wee zute ndị nna nna anyị ha, zie ha ozi na ihe a bụ ihe ọma a ga na-eme, onye tinyekwana aka n'ihe ọjọọ. So ọdịnala, okwu Chineke bụ ọdịnala. Ọdịnala ya ananata. Ọdịnala aha dị n'ala be nna gị, isi Igbo ọbụla ịbụ, ị nwere ọdịnala be nna gị. Asụsụ Igbo ọbụla ị na-asụ, ị nwere ọdịnala be nna gị. Ọdịnala aha bụ ọdịnala enyere anyị ka anyị were na-edebe iwu Chineke, na-eme ihe Chineke na-agwa anyị ka anyị mebe.